Gịnị bụ curtain n'asụsụ Igbo? Curtain. Amụrụ m ya o. Ee? Amụrụ m. Gbaa mbọ na ị ga-enweta ya. Ị maghị? M jụọ ọzọ. Ngwanụ. Toilet tissue n'asụsụ Igbo. Ihe eji ehicha amụọ m amụọ m ya. Ezi- Ezi- ihe eji ehicha gị. Nọrọ naanị m, nọdụ anị. Nwere m ego m. Echere m maka ya. Achọrọ m ịma ya biko. Ee, nke izizi m jụrụ gị bụ gịnị? Ị sị kee ihe bụ curtain. Curtain n'asụsụ Igbo bụ akwa mgbochi. Akwa mgbochi. Akwa mgbochi. Akwa mgbochi. Ị nụgo ebe e kwuru ya mbụ? Yes, anụgo m ya. Gịnị bụ yes n'asụsụ Igbo?